ndị aniọma daalụ no ekenekwa m ndị nze ndị obi agụ no ndị ọmụọmụ no ndị nze ndị odogwu ndị iyese ekene m ụnụ ndị ọza ekene m ụnụ olinzele niile ekene m ụnụ ka nke mkpọ ka nke nekpọ na ekenekwa m ụnụ si ụnụ daalụ ụnụ obodo ya rịkwa ụnụ mma n'aka o ife anyị na-ekwu bụ okwu aniọma biko nụ ka m na-arịọ mụ bụ ọmụ onye bụ Chibe Okonkwo na-arịọ ụnụ ọmụọ bịọ asị unu biko ekwekwana nụ ka aniọma anyị na-anachi anyị biko nụ ana m akpọkuo ndị stakeholders ndị governors ndị obi niile ndị olinzele niile ndị South East biko nụ na kịta bụ oge anyị ọ na aniọma anyị na-anachikwa anyị by this time I don't think we'll have it again biko nụ arịọ ka m na-arịọ biko nụ ekwekwana nụ ka ife nke anyị fue biko nụ nke onye ama funashia anyị amachọ ka nke anyị funashia anyị biko nụ arịọ ka m na-arịọ bụ onye anọ na anọ ma ndị n'obodo Igbo onye ọbụla tinyebe aka biko nụ ndị South East bụ ọbụla na onye anọ na anọ ndị obi ka m na-agwakwa biko nụ ekwekwana nụ ka ife aniọma ananachi anyị biko Nnedi Nwoke alụgakwa egbe na nke fọdụ na-edekwa anya n'aka biko nụ ka m na-arịọ biko nụ ka nrịọ ekwekwana nụ ka aniọma ananachi anyị ka anyị nwere nke anyị ka obi luo enye mma na asị na nwata nwere nke obi adị mma biko nụ ka aniọma luo enye aka na ọlụ enye aka onye ọbụla ga-adị happy biko nụ arịọ ka m na-arịọ biko ekwekwana ka ife ọbụla nọ wekwu ka o mebie unu obi onye ọbụla tinye ebe aka ka anyị nwere aniọma anyị na anyị nwere aniọma ahụ efu anyị nwere nke anyị ụmụ anyị amarịbụwa akwụ onye n'inwe n'ọrụ enwere ọrụ nke n'inwe aka ọrụ enwere aka ọrụ biko anyị enwe ike kọntrol resources anyị biko na arịọ ka m na-arịọ okwu m akarịkwana nọ daalụ ụnụ Chineke